Eze anyị na-aga o, eze na-aga o. Aka akwụ, eze anyị na-aga o, eze na-aga. Akwụ olulu, eze anyị na-aga o, eze na-aga. Ndị ichie, eze anyị na-aga o, eze na-aga. Chukwu, eze anyị na-aga o, eze na-aga o. Eh? To stand up, okuku calabash, okuku calabash, aka akwụ, akwụ olulu, ichie, Energies, technologies. I use male cow, female cow, roosters, hens, rams, Ikenga mother goat, 22, 22, 33 kola nut, to awaken and stand up, okuku calabash, aka akwụ, akwụ olulu, ichie, aka akwụ, akwụ olulu, ichie eke, ichie oye, ichie awọ, ichie nkwọ, born in all the elements, fire, earth, air, water, ichie ukwu, ichie nta, higher and lower aka akwụ, first and ancient aka akwụ, ndị mbụ, ndị egede aka akwụ, both males and female. I skyrocket their okuku calabash and their akotule, on all land, ocean, airspace, sun, moon, all universe, all planets, stars, galaxy, cosmos, solar system, infinity, orbit. Stand up in Nigeria, Africa, Europe, Asia, Middle East, American continent, USA, in Mexico. Transfer to all families, generations, ancestry to all countries worldwide. Based in USA, NATO, science and technologies. We use water, boil eggs, drinks, fruit, all that goes into the body that are good, cigarette, weed, beer, wine, to welcome all their powers, authorities, manifestation, healing, stand firm and moving forward. Eh? Transfer into all sports. Transfer to LA Galaxy, Chelsea, Lakers, Dodgers, LA Kings, Rams. Eh? Transfer to NBA, MLS, MLB, NHL, hockey, baseball, basketball, NFL, to all sports. Transfer to police, sheriff, CIA, Secret Service, FBI, military, Navy, Marines, Navy, Coast Guard, Border Patrol, Air Force. Transfer to securities, Allied Universal Security. Transfer to all hospitals, psych ward, dental, recuperative. Transfer to Serenity Recuperative Care. Transfer to all for free. So many be say, say, say. Sankefen Chief Priest Peter Nkwak in Los Angeles, California. USA, USA, USA. Forward. Tu, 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 tu.